Aye jebe n'ugwu adị ọkụ na nọ. Aye ke n'ọzọ okwu n'ọha n'ugwu adị. Ọzọ okwu n'ọha n'ugwu adị. Ọzọ okwu n'ọha na-emere okonobi ọkụ na nọ ọgọ. Ọ na-emelu m ule ka ma bịa n'ụwa bịa ya. O ji aka na-ama emelu m ule. Ọzọ okwu n'ọha. Ọzọ okwu n'ọha. Ọzọ okwu n'ọha. O ji aka ama ọgọ. Ọzọ okwu n'ọha n'ugwu adị. Ọ bụ Chief Francis Aga, ọzọ okwu ọha nwanyị Ọfụnkan, ọzọ nwere ibe nke izu n'ugwu ajị, ọzọ okwu ọha nke izu na nka. Obi ọkụrụ ya bụ wabaị bụrụ ọyịm dịka nwanne m. Egwu ọ na-akụ bụ ọ natara chi. Ọzọ okwu n'ọha n'ugwu adị. Oji a ga-etekwa egwu etewo. Mabiriti a ga-etekwa egwu etewo. Ababa mberebe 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 Obi ọkụrụ ya bụ wabaị bụrụ ọyịm dịka nwanne m. Egwu ọ na-akụ bụ ọ natara chi. Omenala m ọghọtaghị ya n'ọnụ, ọghọtaghị ya na ọ natara chi. Ime ekwu na ọkụrụ nke a ọzọ ọ ga-akụ echi ọmụkarịa nke niile ọkụ. Egwu a na-achụ BP ebe ọ bụla tinyere ya bụ na-ekwu ya gba egwu wọ chefuo mkpa site na egwu okorobịa ọkụ na nọ bụ nọmba 1 na Enugu steeti. Ọ bụ onye ọkụ na nọ ga-eje mba, ọ bụ onye Nkanu ga-eje mba, ọ bụ Enugu steeti ga-eje mba, ọ bụ onye Anambra ga-eje mba. Adaji nke aha ajị na ekpere anyị na-ekpe n'isi bụ ka Chineke ihe ogologo na ahụ isi ike ka o were ike nye ya bụ ụmụ uwe obi aghara maka ihe na-akịta efu na ndị mmadụ na-aka ekịta bụ BP. Mana ị ga-eche egwu okorobịa ọkụ na anọ gbachi egwu BP ana. Sọ̀rọ̀ wá mọ̀ òde ní ewu àmáwáyé. Ẹ̀bẹ̀ mọ́bìnrin mú náà jẹ́ ní ìpàdé ìbò ló dá sóòrù. Ekele lọ́mọ bá mma wà jẹ́ horo ọgọ́ náà nọ máa wá gàmá ṣá. Ìgbà ànúwò ugwu wá kéde ekwu lọ́ọ̀tì ogo. Na-akpọkwa n'ungwu ma atụtụ na-agọ ngwu. Ihe ọgba n'ungwu awa na-ebe a. Chizi Nnamani o. Wọ́n na-ebu agọ ngwu n'ụkọkwa ngwu orie isi ya. Obodo okowa aja dịka aja ka wukwu okpe ebewe bụ ihe o jebere m na ebeghị m ụbọ ya ejere m a na-ego ụbọ promise ejere m a na-ego ụbọ moto isi n'uche etu ugo siri bịakwanụ tụrụ ugo ga-achị na wee kwewe ọbụna anya dị ihe n'anya n'uche etu ugo ntị na-ebịa mmadụ tụrụ ugo oriri a na-eri ka a na-eri ụbọchị mbịa na ịma mee ya ọ gba anabataghị Jesi na baskoro ka anụ meze bụrụ uwe obodo oko gba anabataghị Jesi na baskoro ka anụ meze
mere ejije ugwu ekwele aya atị ya ọsọ wowo ihe anụ na-eri bụ ihe eji agbata dị ọbịa a ga-ete ete agwọ ọha na eze ọkacha ndị nkarị be anyị na-amụrụ n'anụ adịghị n'ewu Hausa maọbụ okorobịa ọkụrụ anụ wuru egwu bamụda ewu ebekwu okwu uwe mgbe ya abụọ na egwu ere egwu ọdịnala ihe kwuru n'egwu abụ nwata tototokwu ọkụcha achịcha ụmụ ya gakwara kụwa egwu okorobịa ọkụ na na-abụghị ya na-achị ka nje nene onye ọbụla bịa bụsị mmere mmemme ma ndị igwe niile bekee na ebe a na-ete egwu ewere ekere amahụ ndị eche were egwu ọgụrụ ose owedo ga na-agị nke kakwachi ọsịsa ọ bụ ihe nteketara egwu onwe na nsọ ebe aka ha na osegbu bụ ọkwa ya owo nke ka na enokwa kpachi asa ọ bụrụ ihe eji achị BP ya echikwa gaa n'ihu ọ ga-echike ya nka ndị ọganụkwa na weta ihe ọma tụgwa na-agọzikwa egwu ọma nke ebe ọbụla ọ na-eje oji eje ọbata abata ọzọ ọ na-akụ ga-amakarị nke ọkụrụ maka na onye ya nọ n'ebu ovu ụmụnta wuftere ya egwu ya egwu awere ọ bụ Chief Francis Aga ọzọ okwu ọha nwanyị ọfụnkanụ ọzọ nwere ibe nke izu n'ugwu aji ọzọ okwu ọha nke izu na nkanụ CEO Chinaja Supermarket CEO Frank Aga Boutique Estate Developer the Franco Enterprises Nigeria Limited onye ọbụla chọrọ ihe ọbụla gbasara Estate Developer anọme land property etc onye ọbụla chọrọ iweta m ngwa ngwa o rutere n'ugwu aji ya jụọ Chinaja Supermarket ebe ọfisi m dị ọjọọ Chinaja Supermarket okwu agwụgwọ ọkpọ onye ọbụla ọkpọ Franco Aga Enterprises ada achọ m ugwu aji abụ m adreesị ndị ugwu aji